erike na amamu ọbụla ọbala ndị fada Nwanyiawka kedu anyị aktakwa ka ịkpọdị ọkpara gị bịa parish house ọ dịkwa na mma akọtọkali nwoke ibe akọ n'ibe nwoke ibe igwe enweniwe sọ akọ n'ibe ibe onye ibube ele ọdụ ịbụrụ ya ma o nwere ebe agbụrụ ya shiwe gbatara n'ugwu Awụsa ọ bụ nna ya wụrụ ugwu nke nji awụ ugwu mana na-enye onye liri eli fada ibe a na-apịa eri n'eziokwu ibe a na-apịa ka ọ na-eme ebe ekule ya wulu ya wulu ndị na-egwu ndị ọcha wayo okay ndị na-ebu mmadụ 419 ijie maka ọ na-eme ya wulu nwe ekwe piki kali ego m liko ji ego data o ji emenya wiwe o nwere ebe o tinyere aka na-aga aga o nwere ike iti ama m onye melu amara m na abụmọnụ ka ọ gịnị fada ta erutere m biko kene o ka ị malibe ihe ma ọ bụla ekpere biko kene ọ na-edikwala ekpere n'eziokwu chọcha nnọọ ibe ihe ma ọ bụrụ igbu ndị mmadụ wayo tụrụ na ọgwụ maazị ibe gị na-agba mbọ na-ahụ ụzụ isi ụlụ maazị ibe gị gbawanụ mbọ na ihe na-akwụ ụgwọ ọka mechie ya ọnụ mewetụrụ apịawa ya azụ ụlụ maazị ibe gị na-ele gala na ọpị wek ọ bụrụ afịa mbugharị gaa na Alaba International Market ọ bụrụ skrab bịa idikwuru ka onye ahụ sị soro emebe skrab na-ekwu ọ na-azụ ọgwachi aka na akpa hello ese 20 million Jesus kwee ga na akaụntụ ma ọ mi kwiri me 5 million tinye na ope ka money point this is mom 5 million naira na ope ya ka nwa nwere ifu na ọkwọla m ụgwọ tinye ozugbo Jesus ya wulu nwa akwụkwọ n'ụgwọ ekwela ya akwụ ụgwọ 20 million chere ihe nwekwa ụgwọ kịta 20 million 20 million praise the Lord ya bụ na ịma anyị nwekwara no harvest and bazaar on Sunday ya bụ na harvest and bazaar ọ ya akpọ ọkụ n'ọnụ unu ya abịa unu ama ndị harvest and bazaar sorry, don't cry.